ya wonyanya na-eji amansi were niwe ebu na mmụọ na amansi dị ka ọgwụ mana amansi ahụ ọgwụ chacha. Amansi dị ka ọgwụ mana amansi abụrụ ọgwụ. Amansi dị ka ọgwụ mana amansi abụrụ ọgwụ. Biko Igbo bụ Igbo. Achọrọ m ka unu kiriele m ihe onyonyo a. Ebe Mathias mere ọdụ ya egwuzoro n'ebe nwa dibịa mere ọdụ ya egwuzoro. Biko kirienu ya ma nye na uche unu. N'ihi na amansi dị ka ọgwụ mana amansi abụghị ọgwụ. Kirienu ya biko. Udo dịrị unu Igbo bụ Igbo. Ọ bụkwa NDS Opinion TV ka unu kara ahụ ihe a. Ọ bụla ọlụ ka a na-atụ. Good morning. I want to show you how black children have decided to be a in all angles, both in pastors, life, and the criminal, those who practice magic. Number account 07036 35 16 20. Because native doctors in our tradition are people that gave the sick people herbs and roots for healing. Now, I want to show you the magic of mortar standing water that was present. I want you to see how it works. The reason why I keep on being a doubting person is seeing people practice. And that is their problem as it is being solved everywhere in the world. There is something like I am in village, so I have my Ndị mmadụ ka nkụ ndị nọ witness live ka ndị live ka nkụ anọ na ya live na watching ya. Awulo ka dibi wona ya from maka ma tụrụ onye ya pụta na Facebook na m kọjọrọ ebe adọrọ m. Hey! Olu onu no mume. Dogu. Don kono. Ebe ọbụla ale. Ebe ọbụla chọrọ. Ebe ọbụla ọ ga-akwụrụ, anya kwụrụ. Ụwa na-enene. Ebe kalụ unu mma, ebe a dị mma. Ebe a dị otu a. Ụwa na-enene. Etiti. Ọ dị eme. Ọra na eze. Tonu mo yan ọgwụ. Ọkpọrọ m ọnụ n'ọkwa ọgwụ ka a na-agwọ. Tonu mo yan ọgwụ. Hey! Nọ na-agba ọgwụ ka a na-agwọ. Mana ọgwụ tiwe ọgwụ ọbụla akwa nnekwu. Ọ nwere ebe ikuku na-eme ọdị. N'ọra agwọ ọgwụgharịta ya okwube. Mgbe ọ na-ara egbu ezi kama asị na-ekwe na ọga. Where not the glory of the job of our hey! I'm also on a bog can now. Kwano na aka no kwano na aka biko. Eh? Hey! Ayo chobela na Igbo. Itu aka ngwa na asị mo na awuka. Awuka Ela bia lo bedi. O we be no se ka go si ba na go si tom. O we be no buye. Na ma na egwu. O ba ki kere jida. Ka mmala onye ọzọ maka esi emi anu. Anyị ga-enye onye ahụ ọkwa enwere ga na-enye onye tụtụrụ ebune. Onye nke kwuwali ikwo nwe ego si no ya. Na magic nke ọzọ ndị eriri eri ndị isi ojii chọrọ iji nzuzu survive n'ụwa. I will full water in this bottle now. Is there any water there? No. I will pour water inside this bottle. Then I will use ordinary pepper to cover it. I will turn it upside down. The water will not drop. Even one pin of the water will not do what? Drop. Tony Moyongu. Tony Moyongu. Ogu carry ogwu obula obala ola. Wonia. Ogu carry ogwu obula obala ola. Tony Mobala tule. Obara tule. Misi oji. Onye nwunye ya jiri operation mụọ nwa kpọba m na phone. Omanjizi obara tule ugwu ya. Unu chọ ka m believe unu why na unu ru more than 200,000 in my office dying every day. Onye nwe hole in the heart or chọwa eza. Have you seen water? Yes. I feed it with water. Now watch. This water, I will turn it upside down, it will not drop. Is this not pepper? Yes. This is pepper, ba? Yes. There's ordinary 20 leaves pepper, right? Yes. Eh?
Tonu mo onye ọgwụ. Onye ọgwụ. Ọgwụ karịa ọgwụ ọbụla gịnị? Ọbara ọla. Ọgwụ karịa ọgwụ ọbụla gịnị? Ọbara ọla. Ọgwụ karịa ọgwụ ọbụla gịnị? Ọbara ọla. Hey, tonu mo onye ọgwụ. Onye ọgwụ. You see, this is pepper. Is there any cover here? I will turn this thing upside down after covering it with this pepper, and none of the water will fall down. Tonu mo onye ọgwụ. Onye ọgwụ. Should I try it? Try it. Let's see. Oh, seeing is believing. Ọgwụ cover go. Yeah. Ọgwụ cover go.